m ibe. Mmanwụ Ogwumagana esenyitewolio na chi mgbede jiriwo. Ọkwazikwa anụnụ Chukwu nọ n'ọzara akwakwa na mụ ji oziọma liwe bịa, ma ọ bụ onye gedo ntị ọnụrụ nya bụ oziọma o. Ọkwụsịkwa anya bụ ime ogbe mụ na-ekwu okwu, ịmalụgo kweli na ọ bụ na ị chọrọ mma ibe gbasara Igbo na uju ya, ọ bụ na ị chọrọ ibe gbasara Igbo na uju nke iji ebe n'ime ogbe na-ekwu okwu ka ijeli igwe mara ibe na-eme n'ama. Ọkwụsịkwa anya bụ ime ogbe mụ na-ekwu okwu na ọkwa anyị na-akwanyite asụsụ Igbo, ọkwa anyị na-akwanyite omenala, ọkwa anyị na-akwanyite njirimara ụmụ Igbo. Ịmalụgo kwe ma ọ bụ ije na anya bụ ime ogbe mụ na-ekwu okwu, ijeli iwe mara ibe gbasara Igbo, wee mara aka nri gị, wee jeli iwe makwụla aka ekpe, makwụla iru na azụ gị o. Ọkwa Chukwu kelu wee mechewe ya, wee were ọfọ n'ogwugwu wee nye mmụ Igbo, siba jeli wee gaba n'iru, anyị wee gaba gaba. Ọ bụ ebe bụ ka eji wee chọpụta ime ogbe, ịmalụgo kweli, ebe a na-ekwu maka asụsụ Igbo, omenala Igbo, akụrịa mmiri o. Mbọsị ọzọ ka mmanwụ gbakenele.